Ọnwa April a ga-abụkwa Easter ọkaibe. Ọ bụ April Easter Fiesta. N'ime ọnwa mbilite n'ọnwụ anyị ga-ewetara unu ihe obi ụtọ dị iche iche bụkwa nke ga-anọgide n'obi unu. Ọ bụ April Easter Fiesta nke ndị isi mbido telivishọn na-ewetara unu. Anyị ga-enwe ekpere dị iche iche nke ndị ụkọchukwu mmụọ ha na-anụ ọkụ ga-ewetara unu. Anyị ga-ewetakwa n'ụzọ unu ndị ama ama ndị ahụ anyị na-akwado nakwa na-ajụ ha ajụjụ ọnụ ga-ebupụta ihe ụfọdụ gbasara ha. Oge eji egosi ihe ejije ga-abụkwa ọpụrụ iche dịka anyị ga-ewetara unu otu ihe ejije ọhụrụ ụbọchị niile nakwa ihe ejije ọhụrụ abụọ na ngwụcha izu ụka ọbụla. Ọlụaka dị iche iche nke na-egosipụta ọlụaka ndị mmadụ dị iche iche. Afa mbụ Anayochi Iwenne Azama Vincent, ana m akpụ isi. Ejije na-atọ ọchị bụkwa nke unu ga-ekiri ga-akpụ unu ọchị ụbọchị niile. Ngwụcha izu ụka ga-abụkwa ọpụrụ iche dịka anyị ga-ewetara unu ihe oriri na nkwari nke bụ ọpụrụ iche na isi mbido telivishọn.